ndị omebe iwu na Anambra steeti akpọnitego okwu ma guzobe iwu nke a ga-eji wee mee ka enwee ezi ọnọdụ nchekwa n'ime obodo na steeti a. Nke a bụ iji wee guzobe Agunaechmba bụ nke akpọrọ Anambra State Agunaechmba, nke ga-apụta ife wee nye ezi ọnọdụ nye nchekwa na ngwongwo ọhaneze. Na ịkpọnitenye bụ okwu agụpụtara okwu nke mbụ, nke abụọ na nke atọ nke mere n'ọgbakọ ha tata. Isi sekpụ ntị bụ ịfụ na ụmụafọ Anambra steeti bụ ndị a ga-enye nchekwa n'ebe o zuru oke ma chụọ ndị ekperima na ndị ajọ mmadụ ọsụkwu elu ana na Anambra steeti. Agunaechmba Security Outfit bụ nke ga na-alụ ọlụ na mpaghara ebe atọ na kansụl ime obodo na steeti nakwa ebe dịgasị iche iche. Mmadụ echigbata n'ebe a ma wetara anyị ozi aka isonyele Emmanuel. Ya bụ amụma iwu bụ nke a ga-etinye n'ọrụ mkpụrụ ụbọchị 17 n'ụbọchị Fraịde n'afọ 2025. N'okwu ya, onye Majority Leader nke na-anọchitekwa anya ndị Ekwusigo constituency Sir Ikenna Ọfọdeme mere ka amata na Anambra abụghịzi ebe nzuzo maka ndị na-eme mpụ na aghụghọ dị iche iche, ma kwuo na ya bụ Agunaechmba bụ nke ga-eweta ozi gbasara ndị a na-akpa arụ dị iche iche. Sir Ikenna mekwara ka amata na ọ ga-enyere aka benata enweghị ezi nchekwa dị iche iche dịka ntọrị, izu ori, ịṅụ ọgwụ ike nakwa ihe ndị ọzọ. Ọ na-akwado ya bụ amụma iwu. Ndị otu ụlọ omeiwu na-anọchite anya Ihiala Constituency 1 Barrister Jude Ngobili nakwa onye nke na-anọchite anya Anọcha Constituency 2 Sir Ejike Okechukwu, onye nke na-anọchite anya Agụata Constituency 1 Honorable Anayo Kpaleke kwuru na ya bụ Agunaechmba bụ nke ga-enyere aka ime ka enwee ezi nchekwa. Okwupụta okwu ụlọ omeiwu Right Honorable Somto Chukwudeze toro amụma iwu a ma kenee Gọvanọ Chukwuma Soludo maka mbọ ọ na-agba iji hụ na Anambra bụ ebe enwere ezi nchekwa.